Ọnya bụ place of worship Chukwu oke pụrụ ime ihe niile. Ịfụ na anaghị achụ ya ọsọ. Yes, ebe anyị nọ kịta bụ anyị na-akwadozi ka anyị mee filling. Yes, ka anyị mee filling, efiluo, wetazie level inside the filling. Yes, ife ya ahụ, place of worship anyị na-ekwu okwu ya, anyị na-akwadozi kịta ka anyị kụọ lintel. Ebe ọ level anọ na ya kịta. Yes, level anọ na ya dị ha. Now the altar back. So ebe ahụ ma egosi ụlọ na mba aba n'ime ka m gosi gị altar arena. So onyanwa, we are making progress. Yeah. Ya bụ ga-efilu ya bụ the entrance. Yes, a ga-eme the filling onye ihe a chọrọ nwere side doors. Ebe a ga-ewepụ one block ya bụ door, sideways doors. Nakwa another one here. Yes, ya bụ the altar arena. N'ime altar enwere many places n'ime ya ahụ ebe esi aba na Holy of Holies. And ebe a bụ ebe enwere office for traditional Momjio. And then ebe a bụ ebe enwere my office and see it, consultation office. So daalụnụ. Lezi anya ịfụ na elugo to the height nọzi ịkụ. Mụ na ndị carpenter just kwụsịa kịta maka ịkụ the carpenter na ịkpa iron. Yes, ya gazienụ. Aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, agụọ m ọfọ n'isi ndị niile. This pillar dị ebe anyị ewepụ ya ewepụ maka ọdọ na the plan. So aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, agụọ m ọfọ n'isi ndị niile bụ ndị enyi anyị, ndị friends of the temple, children of the temple, members of Ọdịnala Restoration Evangelical Mission and consecrated group. N'ike Chukwu, asị m na unu ga-ejere obodo nara obodo. Ọkwazi ọfọ n'isi ndị niile ihe anyị na-eme na-amasị, ndị niile na-asupport building of place of worship. Asị m na unu ga-ede afọ na gold. Ọfọ niile na aja niile a ga-achụ na temple a, unu ga na-eketa oke na ya ogologo ndụ unu niile. Aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ike niile si n'aka ya bịa, na temple a dịcharị na ya bụ ebe a ga-anọ wee tụọ ọtụtụ ndị mmadụ na-agbụ n'ike Chukwu, ebe anyị ga-anọ wee na-enweta ike eji agbasi ike ọdịnala Igbo. Ọ sị na ọ ga-adụrụ m Igbo mma, dịrị ndị ọdịnala niile mma. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa, ya gaziela unu. Udo dịrị unu. Echefukwara na Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-ekene unu, an ancient high priest na-ekene unu. This is the dreams come true of the vision I have for the building of place of worship of Chukwu Oke pụrụ ime ihe niile. Na-ekenezikwa Chukwu Oke pụrụ ime ihe niile na ụmụ mmụọ niile na-eri oke n'ụbọchị taa, ụbọchị afọ, na these dreams come true. Now vision anyị nwetara years back na-abịa na mmezu n'ike Chukwu. Ya gazie. Echefukwara na the other land ị na-afụ opposite the trans belong kwa to us. Yes, ebe a ga-alụ a residence for our priest na ndị ya bịakwazinụ, ebe a ga-enwe car park. Ya gazie.